Traveling conversation in Igbo. Mkparita Uka Njem. Igbo, English. Number 1 sentence says, Achọrọ m ime njem. Achọrọ m ime njem. Meaning, I want to travel. Kedu mgbe ị ga-eme njem? Kedu mgbe ị ga-eme njem? Or you say, Olee mgbe ị ga-eme njem? The same thing. Meaning, when will you travel? Let's answer it. Aga m apụ izu ụka atọ na-abịa abịa. Aga m apụ izu ụka atọ na-abịa abịa. It means I will leave next 3 weeks coming.